Igbos, let us come together. Igbos, let us share together. Igbos, join your hands together. Chief Ben Ikoku Nze omere ihe TK1 nwoke mara mele bo biko prince ya wa ko na prince ayaka chief na ha chief biko mena ni Igbo si dị ana ma akpọlite onwe ọnwụ na o nwere nwoke onye ọka n'ebe a biko ya kwụrụ ọtọ etu a ka esi eme ya n'omenala Igbo biko mete na oche na ịma ọka nno mesịrị m ọjụọ ọba maka Igbo nwere ụzọ nwa ọzọ ekene m unu Igbo nke na ụzọ nwa ọnụ zụọ ọnụ bulukwu ọnụ ụmụnụ ya n'ụlọ nka ise asị na ụmụnụ ya n'ụlọ nka ise ụmụnụ ya n'ụlọ nka ise ọkwa na ọjị ka nji n'aka Igbo na-ekwu okwu na-achị na ọkwa gbara nwata n'aka anaghị arụgbu ya ọrụ nnọọ ọnwụ aka nri aka kpọpụtara na mgbo wee ru n'efere mgbo ọ bụrụ na isi emetụta na mgbo n'ọbụ ka ọ bụ okwu ya n'mgbo ibe a lechara anya chimụmụ were ọjị na-abụ ọka achị na-eweta ọjị ụmụ egebe ntị achị na ndụdụ kankọ ndụdụ kankọ anyị anụrụ ka echinechi ara agụ agụ onye na-alụ ndị ọmarị nwanyị bụ onye nọ na waya ndụ atụrụ ịbọ achị na bọchị amụrụ nwa ewu ka ọsịsọ anyị enweghị oge Enugu ewerego nke a bụ ka Ebonyi ewerego ndọbie nya bụ ihe ha waribezie agwụghị ọnwa nna omenala ka anyị na-eme steeti ewerego anyị ọma ọnụ ya ikwe anyị ga-adị ọha na eze ndị Igbo anyị ga-adị otu ebe ọ dị Nollywood ọ dị maka ma gwu na okwu Ojukwu gwara ndị Ebonyi ndị Nollywood good morning Nollywood good morning ụtụtụ ọma ezanụ unu na-ekwe ọ dị mma ihe a ka Ojukwu gwara ndị Ebonyi maka na unu bidoro ejije mebi ya n'Igbo Chukwu gozie unu ofozie na ọgaba unu mara ihe mebezie n'asụsụ ọzọ hafụ nke unu mana o sita debe mma o mere gịnị ọ dịbara gboo anyị bara ya n'afa Chineke Chukwu abịa ma ebe ọ na ọbatagwo anyị n'obi ịchọ obi nna anyị bịa nyere anyị ebere bịa kpalite n'obi ụmụafọ Igbo na ndị ọchịchị ala Igbo inye nkwado ka e wee nwee ike ime mbụna ka ọ bụrụ nri ọkwa ka ọ dị ndị a niile ka anyị ha gbakọta ebe a n'ụbọchị taata maka ọdịmma omenala na asụsụ Igbo ka Chineke bịa n'elu anya gozie agbamụmba anyị a ka ọ ga-abụ mgbe anyị na-esi ebe a na-apụ ka ọ bụrụ ihe ntiwa na ihe mgbawa nye asụsụ na omenala Igbo nke dabara ununu anyị kelere ndị niile gbara mbọ ndị sụwapụ Igbo ndị nọ ebe a anyị kelere ndị ụlọ ọrụ dị iche iche ndị na-enweghị ike ịkpọcha afa ha Chineke kelee unu karịa biko ebe ọ bụ na ọ dịbago mma ya dịrịkwa gaba ya dịrịkwa gaba ya dịrịkwa gaba ọ ya dịrị anyị mma ezinụlọ anyị niile ọ ya dịrị anyị mma agbamụmba ya ga-adịrị anyị mma ka Chineke nara anyị ọjị gozie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen.
Ora baliala because kaina batano onyeze His Royal Highness Eze Ambassador Engineer Odogani Onyeche promise Obina. All this I can go ndị Igbo bụ nnukwu azụ enweghị ozuzo mana n'ihi enweghị mmasị n'ebe asụsụ na omenala anyị dị ejirimara anyị wee na-achọ ifunahụ anyị ga-ekwe ka ejirimara anyị funahụ anyị jikọtara na-asị ndị nze ndị ọzọ ndị eze ndị ichie ndị na-echiri echichi ndị na-arụ na redio ma na telivishọn a na-asụ unu n'ọnụ ndị otu anyị bụ ndị Nollywood nke wepụtara oge ha ma ndị bụ ndị directors ma ndị bụ ndị producers ma ndị bụ ndị actors bịara ebe a n'ụbọchị taa anyị na-asụ unu nnọọ n'ụzọ niile ka isi bụrụ onye ibu anyị na-asị biko onye chiri ka o chiri ya zere n'aha Jizọs. Gịnị ka anyị ga-emenụ wee mee gbaghachite asụsụ na omenala Igbo azụ n'ihi na ugwu nke o nwere na mbụ aghọrọ ihe akụkọ. Ọ bụrụ gị pụọ na mba hụ nwanne gị bụ onye Igbo esi ya nwanne kedu ị ga-apụ ya n'ọnụ otu anyị n'oyi ịba n'ọfịs hụ nwanne gị isi nwanna ọrọ na-agakwa ya si how can I help you? Mana gị bere akụkụ onye Hausa ha laa n'olu ala ha onye Yoruba na nwanne ya were asụsụ ara eji n'ụbọchị taa ihe ụmụ anyị na-apụtakarị bụ ihe ọjọọ ihe gbasara ndị ọzọ ọ bụrụ na ka a na-eme n'ụbọchị taa ma ụmụ okenye ụmụ anyị na-agbazi ụtọ na-agagharị asị ha na-eme saki ọ bụ ihe a mụtara na telivishọn otu ndị ọcha si agba ụtọ ma otu ndị mkpọrọ nọ na mkpọrọ n'obodo oyibo ngwa igwe ha ji na-abụlata gị bịazie n'akụkụ ụlọ anyị taa ya bụrụzi ihe eji eme nganga ma nke ka njọ karịa ibe ya bụ onye eyi ihe oyi n'ime ike o ji eme nganga ihe oyi ruru unyi. Achọghị ịga ihe dị ka n'okwu gbasara na nne na nna riri mperi n'okwu maka na ọtụtụ ndị ama mụ n'ala Igbo ejego mbe ha nọ be ha na-asụrụ ụmụaka ha oyibo ụmụaka ha nọkwa n'ụlọ akwụkwọ na-asụ oyibo ụmụaka na-atakọbe na nne na nna ha a na-asụrụ ha oyibo o nwere igwe kpọrọ m oku o nwere nnukwu eme ọ ga-eme o ji ịkpọta ụmụaka ya ka ọ kọwara m ndị ha a na-asụ igwe si ya igwe ịdaki ya gọọmenti na-eweta ego na ọ bụrụ na akwa ha na-ebe na-emetụ ha n'obi dịka o si dịta na Naịjirịa anyị nwere steeti ise bụ steeti ndị Igbo so ego ịbụọ n'ime ha na-eweta erugo ugwu anyị na-eme ihe oruru n'Igbo kwa ọnwa. And all Igbo-speaking states of this federation restore Igbo Film Summit. It's not just for the East alone. It's a summit for all Igbo-speaking extraction. Mind you, not only the states in the East that speaks Igbo. We have Igbo-speaking communities in Delta State. We have them in River State and other states that borders the East and the South. So for the benefit of an adequate transmission of this message today, I want to speak a language that every other person can understand.